Igbo ndị ọma na-ege ntị, anyị ala ọtụtụla ọzọ n'oge ndọrọndọrọ ọchịchị n'isi mbido telivishọn. Ihe a na-ekwu okwu ya bụ ọchịchị nke steeti na nke ndị lokal gọọmenti. Kedu ka o si emetụta gị bụ mmadụ, ebe ibi na ebe a mụrụ gị? Ndị mụ na ha na ebe a na-elebara anya, anyị ekwuola ihe ole na ole dị iche iche. Anyị wee na-asị ugbu a ka anyị lebara anya na nnwere onwe nke lokal gọọmenti ma ọ bụ local government autonomy ka esi asụ ya n'asụsụ bekee. Ke ihe ọ pụtara, ke uru ọ bara, ke aka ọ ga-enye na ọchịchị nke steeti. Gịnị mere eji na-ama ọkwa na ọ ga-adị mma ka local gọọmenti nwere onwe ya? Maazị Ụwam Afrịka, kedu ihe bụ echiche gị na esi na ọ ga-adị mma ka local gọọmenti nwere onwe ya? Ka ị ga-asị mba ngwa? Ọ bụrụ na ọ ga-ekwe m cheta, bụrụkwanụ na ọ ga-ekwe m afọ ole na ole gara aga, ama m ka esi ahazi ya bụ ihe lokal gọọmenti na Abia steeti ka m kpọpụ ya ha ka mara ma ọ nweghị steeti ọzọ mma. Ama m Abia steeti mgbe o ruola n'ụdị mmadụ maọbụ gọvanọ iji aka ya asịlekwa onye m chọrọ ka ọ bụrụ the chairman of the local gọọmenti, ka ihe ọ dị gị ka ọ bụ ihe ga-eme ebe ahụ. Ọ dị gị ka onye ahụ ọ ga-enwere onwe ya ime ihe ọbụla ọ chọrọ ime? Nke ahụ aghọọla gbata eke, maka ihe onye ahụ ga na-eme bụ ibugara onye ahụ mkpesa ihe ọbụla ọ chọrọ. Onye ahụ lee anya ma ihe a na-eme ebe ahụ etorukwaghị ihe o jiri were onye ahụ tinye ebe ahụ. Ọ dị gị ka obi ụtọ ga-adị onye ahụ? Obi ụtọ ga-adị ya. Ọ ga-adị mma ma ọ bụrụ na lokal gọọmenti enwee gịnị ikike nke ya. Ọ ga-abụ n'unu ndị iti sụgharịwa na-akpọ ya ọtọnọmi. Ya bụrụ ihe ọbụla ị nwere na lokal gọọmenti gị, ọ ga-enye gị ike iji ya mee gịnị, rụọ ọrụ na lokal gọọmenti gị, eweratakwa anya ala mee gịnị, legide maọbụ leta anya ụmụ ihe ndị nwere gịnị ebe ahụ. Achọkwara iwebata ihe from federal, amaala nke na-aga gịnị lokal gọọmenti. Mgbe ọ ga-abata, ọ bụghị nke o rutezie na steeti ndị gịnị steeti level ejichie, ọ gaghị erutekwa na lokal gọọmenti. Mgbe na eruteghị lokal gọọmenti, ele otu o si eru na community level. Ọ bụrụ ya bụ isiokwu. Ọ dị mma. Unu ahụnanụ ka Ụwam Afrịka si tapịa ya. Maazị Eze, ka uche gị na nke a? Nke mbụ, eji m aka na ịmara na obodo anyị Naịjirịa bụ gịnị obodo siri ike. Ana m asị ka enye ha ikikere ịnọrọ onwe ha, n'ihi na dịka o kwuru, ọ bụrụ na ile anya mgbe m ga-akwado mmadụ ka ọ bụrụ onye ga-aga nọchite anya lokal gọọmenti, ihe ọ pụtara wụ na ihe ọbụla m gwara onye ahụ na ọ ga-eme gịnị na ọ ga-eme. Ọ bụrụgodu na m ga-ewepụta onye ga-aga nọchite anya onye ọwụla na lokal gọọmenti ọwụla si pụta na steeti ọwụla, ọ wụghị ihe ọjọọ ma ọ bụrụ na ihe m bụ n'obi wụ na onye m na-akpọpụta bụ onye ga-eme gịnị ga-arụli ọrụ rụta ya mma. Mana ebe o ji dịrị njọ wụ, ọ bụrụ na m na-akpọpụta gị dị ka onye na-aga ebe ahụ ịnọchite anya m na-awụghị anya ndị mmadụ, ọ ebe o ji mee gịnị jọgbuo onwe ya. Mana ọ wụghị ịkpọpụta mmadụ wu nsogbu, ọ bụkwanaghị inye lokal gọọmenti ọtọnọmi wu nsogbu anyị nwere. Nsogbu anyị nwere wụ na ndị ahụ na-aga ebe ahụ wụ ndị na-aga ebe ahụ ka ha ga-eme gịnị fọjuo akpa ha, wụ ndị anya ugwu. Ọ bụrụgoro na otu esi eme ya tupu ekwuo okwu ọtọnọmi, na ego ahụ bịara rutara onye steeti gọvanọ aka, ya wụrụ onye obi ya dị ọcha, mara na o nwere ndị tinyere ebe ahụ na ha si na ebe lokal gọọmenti ọ gwara pụta, ihe ọ ga-eme akwa ya were ihe ahụ nye ruo lokal gọọmenti chairman, nye lokal gọọmenti chairman ya were n'ọrụ ndị ahụ ọrụ. Mana ha agaghị eme ya, ha ga-ejikwa ya ebe ahụ. Mana ugbu a, gịnị wụ lokal gọọmenti ọtọnọmi a na-ekwu okwu ya? Ọ wụ ikikere ahụ e nyere ndị steeti gọvanọ, ebe ndị lokal gọọmenti chairman nọ anapụla ha ya. Ihe ọ gwara ha na-emewo ha agawa na etiti nke nwụ na federal level, ha ga ebe ahụ were ihe ha chọrọ ha lọta. Mana ọ bụrụ na ha ga ebe ahụ emeghị otu ahụ, ha ga ebe ahụ, ha gakwa ebe ahụ, ego ahụ ruteziere ha, ya ọ wụrụzie na nke kansụl ji arụ ọrụ, kansụl abịa bewakwa na lokal gọọmenti chairman enyeghị ya,
ọ ga-apụtazi mgbe ahụ na kansụla ga-asị ka enye ndị kansụla ọtọnọmi gị hụ na nsogbu anyị nwere awụrịghị ọtọnọmi a ọwụ na ndị na-arụ ọrụ ebe ahụ ndị na-anọchite anya ogene ndị anya ugwu mana ana m asị ka lokal gọọmenti ọtọnọmi wuru ihe ga-eru ndị lokal gọọmenti chairman aka ka anyị mara ihe ọzọ a ga-agwazi anyị na ọnwa ihe mere gịnị ha jiri anaghị arụ ọrụ. Ngwa ndewonu unu ga-aghọta na isi opi bụ ndị ahụ ndị ọchịchị ndị isi nke lokal gọọmenti kedu ka ha si bata ọ bụrụzie nke a na ntuli aka nke lokal gọọmenti ọ bụghị unu mana ọ bụghị INEC nke etiti na-ahazi ntuli aka nke lokal gọọmenti ọ bụ State Electoral Commission na-ahazi ya ọ bụ onye na-ahọpụta ndị isi ga-arụ ọrụ na ntuli aka ọchịchị nke lokal gọọmenti ka ha si apụta unu na-ekwu okwu mmadụ ịhọpụta ọkwa mkpugha ka anyị na-eti na steeti lokal gọọmenti ọkwa mmadụ ga-asị pụta State Electoral Commission ọkwa na steeti ka o bido INEC a na-enwezi nnukwu ike n'ebe ahụ n'ihi na onye kwụ ụgwọ onye ga-afụrụ ya opi onye fechọ ka ọ fụọla gị apụọla gị n'ihi ya ihe ahụ na-ebe ọ nọkwa na-ebe maazị Ụwam Afrịka. O nwere nke m na-achọghị ikwenye o nwere ihe Eze Jiọfọ kwuru nke bụ eziokwu bụ na anyị nwe eziokwu ka anyị mee gịnị ka anyị kwuo nke ahụ bụ eziokwu. Ịma anyị bịasị ka e were ikike nye dị local government autonomy o nwekwara ike ya bụrụ na ihe ka na-ebekwa n'ebe ebu ka na-ebekwa ya bụrụ na ọ pụbeghị nke bụ isiokwu ihe o kwutere dị m mma n'obi bụ inwere mmadụ bụ mmadụ ọ dịghịrị gị steeti gọvanọ ịkọpụta ndị ọ dịrị bụ kọmuniti onye na-aga nọchite anya ha as a kanselọ ọ dịghịrị gị steeti gọvanọ isi lekwa onye m chọrọ mgbe ọ bịara si lekwa onye ọ chọrọ nke ahụ bụ na ọ ghọọla egwu mgbata gịnị eke maka onye ọbụla chọrọ ka mmadụ nọchite anya ya o nwere ihe onye ahụ bụ n'obi onye ahụ achọghị ọ bụghị nnọọ ka ọ ga nnọọ nọchite anya mgbe ọ na-eme ihe ahụ ọ bụkwaghị onye nnọchite anya ọ ghọọla onye nnọchi anya maka ihe ahụ ruru kọmuniti anaghị erukwa ha gịnị aka ọ ghọọla gị n'Abateke ebe ọ bụ na ọ na-ahụ ihe ọ na-eri ọ gbasazighị ya ma obodo onwe nke ha nwe ma onwe nke ha nwe ahụrụ m ama m ọtụtụ obodo ndị na-eme gịnị asọfa ma o nwetụdịghị ma ọzọ ka maka health center ama na ndị ọdịnugwu ha bụ gịnị local government. Yes, local government. Yes. And ọ na-abụ from the councillors ụmụ ihe ndị a onwe ihe n'ebe ahụ ọ dịkwaghị ire onwekwaghị ihe na-eme ebe ahụ onwe ihe n'ebe ya bụrụ ọ bụtụrụ na enwetụ ya bụ this very local government autonomy anyị amara lekwa ndị anyị ga-ejide ọ bụkwaghị ịga jidewe ndị steeti nke ahụ mere m ji na-akwado ọ ka dịkwa mma mmenye ha gịnị that very autonomy mana tupu anyị eje na nke ntuli aka ahụ steeti gọọmenti nwere autonomy ma a na-enwekwa ihe a na-ekwu ọchịchị agbata eke n'ọtụtụ ime steeti ndị a niile n'agbanyeghị na steeti nwekwara onwe ha dịka a na-ekwu ihe ahụ na-ebe aka enwe ahụ nọ n'ofe ọ kakpara aghụghọ aka mmadụ ya ka anyị na-asị ọ bụ na mgbe ka amaghị isi ala ka ọ bụ na agụba adịghị nkọ Eze Jiọfọ dịka eleba nke ya tupu anyị aga na ihe gbasara ntuli aka nke lokal gọọmenti ịbịa n'ihe gbasara ọchịchị n'obodo anyị bụ Naịjirịa ịbịa n'ihe gbasara lokal gọọmenti ịbịa n'ihe gbasara ndị kanselọ ịbịa n'ihe gbasara ihe niile na-eme n'obodo anyị bụ Naịjirịa ma agụba ede nkọ ma onye na-akpụ isi ha niile kwesịrị ichere achịbe ya n'ọhịa ma agụba ahụ nọ ugbu eji akpụ isi ahụ ma ndị na-akpụ isi ma isi aha na-ala ala ana m asị ka a chere ha niile mee gịnị chebe ha n'ime ọhịa n'ihi na ịmaghị onye ga-asị n'ọnwa ebe o si bido so ihe ga-emewu na a ga-achere ha niile chifuo ya ebido n'isi n'ihi na ọ bụrụ na ị gaa n'ebe a na-akpụ isi gị hụ na ọkụ adịghị onye na-akpụ isi ga-asị gị na ọkụ adịghị ị ga-ekwere ya bụrụ na ya na ihe o ji akpụ isi ya na ya na-alụ ị ga-asị ọ pụtara na ị maghị ihe ji ka enye ya onye ọzọ enye ya onye ọzọ onye ahụ pụtara ị ga-asị onye ahụ mara ihe ọ ga-eme
mana ile anya taa n'obodo anyị bụ Naijiria ihe niile anyị na-eme wụ akụkọ o kwuola ya ugbu a ịkpọ local gọọmenti chairman aha ya sị gị na ego nọ na steeti level ịkpọ kanselọ na-anọchite anya ndị vileji unu ebe ahụ isi pụta ya sị gị na local gọọmenti chairman kpachiri ihe niile gị bịa na steeti gị kpọọ onye gọvanọ na onwe ha na-arụ ya sị gị na ndị federal ejiri ego ha na onwe ego na-abịa biko nnabịa gị kpọọ onye federal ya sị gị enye ha ego na steeti ha erie ya na ha na-akwụrụ ụgwọ eme ha bailout onye ahụ nyere onye steeti a ga-ajụ ego nyere gị ji ame gịnị onye steeti a ga-ajụ local gọọmenti chairman ego nyere gị ji ame gịnị kanselọ ịjụọ ya sị gị na onwe ihe na-eme kanselọ ebido ịrụ ụlọ ka ihe a ga-eme ka ihe a na-eme ihe a na-agwa gị ego adịghị ma na-asị gị na ma agụba ma onye na-akpụ isi ma ihe ji akpụ isi si ka chịrị ha niile chifuo onwe nke mma kanselọ tupu ịmata ife na-eme ọ gara zụọ ụlọ rụọ night club ebe anyị bi ndị mmadụ a na-ezuzu ike echi ụzọ niile n'ebe ahụ onwe nke na-aga nke a ga ahụ na m ihe n'ukwu anyị wee na-abasị ntuli aka nke eji aba na lokal gọọmenti ndị a onwe oge m na-ekwu ya n'ụdị ọchịchị anyị nwere a na-akpọ presidential system ọ na-eme m na-enwe afọ ọjọọ ọ bụrụ nke parliament kanselọ niile batachara site n'etiti ha kpọpụta onye ga-ahụ chairman mana nke a na nke ugbu a bụ onye chairman asị banye aka oge ụfọdụ si a na-eme ntuli aka ọchịchị a onwe ndị na-ama ya ka m na-ajụ otu ha si aba n'ọchịchị ndị oge ụfọdụ ha sị gị caretaker committee caretaker chairman ha ga-arụgide ruo afọ 4 ọ bụ gịnị na-akpata ụwa Afrịka ịma o nwere ebe eze Jọfọ kwutere okwu ma na-achị ọchị n'ime obi m si mgbe ụfọdụ ka anyị na-agbara agbatụkwana onwe anyị eziokwu ka anyị na-agbatụ onwe anyị nke bụ eziokwu ị gaa some steeti otu o jiri dị ugbu a o nweghị ihe na-eme ebe ahụ ma gọvanọ enweela presidential lodge gọvanọ enweela gọvanọ lodge onye na-esote ya n'otu aka ahụ o nwekwa gaa na-ahụ na local gọọmenti chairman ihe ọ na-eme gaa jụwachi onwe gị ele ebe ego ndị a dị mana asị na-enweghị ego onye gwara gị na ego adịghị ego dị ha si na-enye ha nke ahụ ha na-arụ ele ebe ha si weta ya ha nyụrụ ya n'asị agbata eke ọ dị ya nụnụ ọ ihe dị ebe ahụ nsogbu agwọ nọ n'akịrịka nọ eti ọkụ ebe ahụ eti ọkụ gbagide ya n'ụlọ eti ọkụ ọrịa anyị kwuru etinye ọkụ akịrịka ma agwọ ala ebido n'isi onye na-ahụ ka o si adị anyị nọkwa na-eme ihe anyị na-eme ọkwa na ndọrọ ndọrọ ọchịchị n'oge n'isi mbido telivishọn ka anyị nọ anyị ga-ala obere ezumike oge anyị ga-abịaghachi anyị ga-agagwa n'ihu n'ileba ka steeti si eme nke ha o nwere uru ndị steeti a bara na lokal gọọmenti nọ n'otu anyị ji hụ onwe anyị n'ala anyị bụ Naịjirịa ajala ebe ọbụla anyị na-abịa ndewo